Igbo Land ọzọ ekene m ọnụ n'ụbọchị nke taata biko na ụja ji bịakwa n'ụbụkwa ọnụ anyị nwoke bụ JPAC na nwere ihe na-eme na efere mbụ ụwa ya bụ na etinye ha anya na ya bụ ihe ya n'ala Igbo iwu ji wee bili in the sense that na ụmụ ihe na-aga emewe bụ uche na so many bloggers bụ victim of that thing. So many bloggers are victim of that thing. Why abụzi ihe mee like this apụta sị na onye jidere sị na ndị sort of use onye Ebonyi sị na ndị Ebonyi ndị Anambra ndị ọgwụ ego ama mkpọkwa na onye Anambra je igwe ọgwụ ego na wetara atị na sị pụtasị ndị Imo steeti ụmụ nwaanyị ha na-agala ka ọnụ omebekwabasị na famili anụnwa nje na Imo steeti onye Imo steeti anụnwa nje na nke ihe ha na-agala ka ọnụ. So to start naming a lot of things a na-eme maka na obodo ọbụla nwere ihe eji mara ha na ghọta obodo nwere ihe eji mara ha wee na-asị kwụsị ya bụ ihe ọ ka mma na esi na mmadụ mee gị ihe ga esi na ụlọ obodo mee gị ihe na ofu onye na-akwado isiri ọra nne ofu onye isiela ọra nne ọra ya elichakwana mana ọra tiere ofu onye na ofu onye ama nlichakwana ya biko oche m kwunu tinye aka na kwunu na vidiyo biko ka isi na-enecha ya isiecha ya igbe notification gị ka isola anyị na-enweta notification bụ ọbụla achịrị vidiyo ofu ngwanụnụ na vidiyo ndebe anyị ekenekwa m nke ochie ya zelu biko ọ bụ na ị na-enweta ozi a ihe ọma ị ga-emere nna bụ kụọ aka na share button tosa this message as many times as possible. Yes, ife nji wee pụta na ikwu okwu abụrụ ife ọzọ bụ o nwere ife ọ ga-abụ continue na-eme na ala Igbo that thing ga-ebute ife a na-akpọ division and o butebego already o ga-ebute serious division and hatred amongst ourselves. Ife nji ekwunye bụ okwu bụ na ọ bụ na onye Ebonyi mee ihe ọjọọ street ihe ọjọọ onye agha mere according to the gravity of ihe o mere si akpọsịna ndị Ebonyi niile afa ife a na-agwagara akịta na ọ na ha alinga na small na for example enwere ike nwudo onye Ebonyi ka o zuru ohi asị ndị Ebonyi. That statement is very very bad because I ka nwere many multi-millionaires na Ebonyi nwee multi-billionaires, men of high class, men of timbers of calibers, ndị a na-respect n'obodo, ndị ejiri mara obodo, ndị obodo jiri wee biri, ndị bụ pillar of obodo. So ọ bụ na onye Ebonyi zuo ori si akpọzine nọ ndị Ebonyi niile na ọ ka ha si eme that statement ya ebutere anyị division tomorrow na ọ bụ na emegide eme wee nwee freedom. Ụfọdụ kịta na ha ekwusi na enwe freedom akịta na ndị Ebonyi ya dịka ndị Fulani. Statement akịta na ha aga na social media not very very bad. 2, ọ bụ na onye Anambra mee ihe ọjọọ si capitalize ya n'ihe ahụ onye agha mere na the family onye asị wee pụta na the upbringing of that particular person si akpọsịna nọ ndị Anambra because ewudo onye Anambra ka o ji ezu ohi ma ọ ka o ji eje gwọọ ọgwụ a fe lụọ asị nọ ndị Anambra na ndị Anambra bụ gịnị bụ ndị ọgwụ ego. That statement ya ebute ihe a na-akpọ division in future and o butebego already. Ọ bụ na enwudo onye Imo steeti na akwamiko ma ọ bụ enwudo onye Imo steeti ka o zuru ohi ma ọ bụ si deal with that particular individual based on ife ahụ enwudere o mere si exercise na ndị Imo steeti that NDI ndị na-emebi ife and ọ ga-emebi ife in future. Enwudo onye Abia steeti ka o mere ife si kwuo na onye aha mere ife si treat onye aha a na-etriti si treat ya na family osi si kwuo na onye Abia steeti si ekwusina na ndị because there is much difference between onye na ndị. Onye bụ singular a particular person mana ndị bụ plural bụ igwe mmadụ. So ị na-ekwu na ndị Abia steeti you are generalizing everything na ndị Abia niile bụ gịnị ndị ori. Ọ bụ na enwudo onye Enugu na akwamiko ma ebe o jere gwọọ ọgwụ ma ebe o jere zuo ohi ma ebe o jere eme ihe ọjọọ si kwuo na onye Enugu si ekwusa na ndị Enugu that NDI ga-emebi ife n'ọdịnihu. A na ha achọ freedom na-achọ Biafra
na-achọ ọganiru ndị Igbo na-achọ ihe na this statement agata bụ if you continue some of these bloggers or some of these people or ndị nta akụkọ or ndị mmadụ ndị nwere page onye na-eme statement na-etinye ndị that ndị agha na-eme obodo n'obodo adị na-ekworo eme obodo n'obodo ebido na-eme enwe ha one kind ọ bụzie na o nwere onye Anambra steeti kpọrọ onye Ebonyi steeti bọyị ọ na-agbara Ebonyi ọ pụtazie that statement bịazie na-emezi na ndị a bụ ndị na ndị a bụ ndị wepụrụ ndị a that NDI ga-emebi ife ọ ga-emebi ife ọ ga-emebi nnukwu ife onye zuo ohi onye nwụta onye Ebonyi steeti ka o zuru ya sị hey na ndị Ebonyi steeti emebisa n'ala anyị ifuru that statement na ndị which means the whole of Ebonyi state emebigo ala Igbo. That statement is very very bad. That statement is very very bad. Kwuo na onye a particular person unu ekuzima na ndị Ebonyi that statement ana m ha anụsa ụfọdụ na-eme state na asị ụfọdụ na-eme boldly even in comment section. Why I come out to say this thing because I got some comments na one page like that. Go some comments even on my own page. People bia make the comment boldly with their picture. Obielu, Obi Adoga, or say na ndị Ebonyi state will just na ye maybe an Igbo name. No, maybe an Igbo name. Come here about that particular person name with it. Umuro don't hear me how Joe and the woman don't hear Maro. Anambra as an Anambra need never walk with. And the Anambra now walk with that in the which means na your father na my father won't open on the neighbors and dog. That NDI name may be if I can do more than I make you snake a piamotare. Nay, I'm such inspiration to come out boldly and say this thing to correct so many things. Nagana live, make kure or abrome faro. I've been under unknown government. I've been saying that Ndi Igbo state, no hard on unknown government. As if to say no Ndi Igbo state, they established unknown government. Every state non unknown government. Sa capitalize the non that or the go when they bu osu or the go when they outcast. It's a nice nana actually ehonanya or the Iri Igbo. Nana cho nwere e were aka eji achọ nwere onwe onye Anambra bụ ọkpọ onye oso na ndị Ebonyi steeti emebisie n'obodo onye Ebonyi asị na ndị Anambra na-agba ọgwụ ego na ndị Anambra emebisie n'obodo onye Enugu akọtọ onye Anambra akọtọ Enugu onye Enugu akọtọ Ebonyi akọtọ Imo akọtọ Abịa etu esi eme makwana anyị nwa nwere onwe anyị ọya nya unu emecha regret ya ihe unu ji nwere onwe unu because na ụdị ọgụ unu ya unu n'ime onwe unu nwere ike 20 years anọchabeghị dị ọgụ ụdị ọgụ unu ya nọ n'ime onwe unu nwere ike 20 years anọchabeghị dị ọgụ. Let us preach unity among ourselves. Ọ na-ewute na Maazị Nnamdi Kanu ka nọ n'ime because ọ bụ na Maazị Nnamdi Kanu nọ anyị na-ege teach the Sundays and Mondays and Wednesdays and the rest of it all. Ihe abụ ihe ndị ọ na-akụzi unity mgbe Nnamdi Kanu na-ababara ime ọ na-akụzi many things. Today, I need to all the teachings of Maazị Nnamdi Kanu in a hurry. But I pray that God Almighty, who searched the heart of man, who protected Ndi Igbo, na-edozi Ndi Igbo ọnọdụ, ga-eme na nwanne anyị nwoke Maazị Nnamdi Kanu ga-apụta mgbe na-adịrị anya. Sere afa Chukwu oke abịa mapụrụ ime niile. Ise and amen. Webi wekene mu na amam no na necha anya video na asị na adịlụ nwoke mma na adịlụ nwaanyị ma biko ka isi necha video aka isi ka wee fia ebe na asị na biko na necha na like gbasa anya bụ ka onye ọzọ solokwa gị fụ ihe mmụta na video anyị n'ụbọchị nke taata. Nke kachasị mkpa bụ na subscribe wala na channel anyị wela notification ka isola na-enweta notification mgbe ọbụla I post to a video of ebe na asị na adịlụ Igbo niile mma ngwanụnụ ka anyị nwee mgbe ọzọ.